Anyị ezukwa anụ ka anyị na-ara, ọ bụrụ ya. Anyị ezukwa anụ ka anyị na-ara. Achọrọ m ibu ụzọ wee kelee unu n'ụzọ pụrụ iche. Ife mfụrụ taa abatara m ebe a, ọ dị mkpa mụ bebe akwa. Ife ọ gosiri bụ n'ụlọ Ojukwu lọrọ anyị si anyị biri na ya, na anyị zuru ezu, na anyị debere ụlọ awa mma. Ebe ọbụla ọ nọ tata, obi ga-adị ya mma. O si n'eluigwe na-eletu anya, ife ọ ga-ekwu bụ ụmụ m na-emenụ, unu Emeka. Ana m ekele unu, na-emenụ, na-emenụ, na-emenụ. Nne anya, mfu ndị anyị ga-apaso wee bido ije a. Ọhamadike kwuo na ya 11 good years of governance. Ọ bụ ọga, ọ bụ anyị kwubara ife a. Ndị anyị ga-apaso wee jebe ije a, nlele anya, mfu ụmụ nche ebe a, na-ekene unu maka aka ọrụ unu, aka ọrụ unu bụ ife a. Unu ma ebe anyị na-eje, unu ma ife pati anụnwa bụ. Anyị abụrụ pati na-arapụ ụmụnne fa. Onye bịa wee sị unu tụnyere ya, unu ajụ anya, ịbụ onye rapụrụ ụmụnne gị. Onye bịa sị unu tụnyere ya, unu ajụ anya sị ụmụnna gị ranyere gị n'aka wee debe mmụọ si gị megoli anyị anya, kedu ife imenụ? Ije abịghị akọ, ije abịghị ọkwa wee rapụ ụmụnne gị. Onye rapụrụ ụmụnne ọ ga-adịrị ya mma? Onye rapụrụ ụmụnne si gị bịa sọrọ ya n'azụ na-abịa si ya. Ụmụnne m, ndị bịasị unu tụnyelụ mma gwagọla anyị na o nwere ife ha ji anyị kpọrụ. Gwagọla anyị na anyị bụ ndị a na-edi edi n'obodo a. Abịa na Anambra steeti, ebe ife na-aga nke ọma, ebe anyị fụ n'ọkụ, ebe anyị nwere onye nzọpụta. Kwado ka ọ weta ọchịchị unu aga ezokwa. Ọgbakọ gụzighị anyị ka fa si eje, gụzi anyị ụdị ife fa na-eme. O nwere onye ga-arapụ, o nwere onye ga-arapụ ọkụ wee debe n'ọchịchị. Ụmụnne m, n'onu, oge elugokwa, oge elugokwa. O nwerekwa ife ọzọ anyị ji, ọ gbasara ikwu, mana Chineke kwudebere anyị. Anyị enwere onye nọ n'isi. Ọsọ anyị kwụ, Chukwu ma ife o ji wee kwụba anyị. Ka Chukwu si wee nọdebe ndị Izrel, ka Chineke ga-esi wee nọdebe anyị. Ụmụnne m, ya bụ unu jisikwa ike. Anyị bụ ndị Abga. Ọ bụ anyị na-eso ife kwuru n'akwụkwọ Chukwu. Ọ bụ Chineke nna si be your brother's keeper. Anyị agaghị arapụ ụmụnne anyị. We are our brother's keeper. This is our creed. Biko nụ, mgbe oge lụrụ, mgbe a ga-ajụ kedu ebe unu ga-atinye aka, kedu ebe anyị ga-atinye aka, ebe eselụ gịnị? Ebe eselụ gịnị? Ebe eselụ gịnị? Anyị tinye aka ebe eselụ ọkụkọ. Anyị akpọkuo Chineke si aka o duo anyị n'ije a. Anyị akpọkuo dike.
ndị bịasị unu tụnyelụ mma gwagola anyị na o nwere ife ha ji anyị kpọrụ, gwagola anyị na anyị bụ ndị a na-ebi ebi n'obodo a abịa na Anambra steeti ebe ife na-aga nke ọma, ebe anyị kụ n'ọkụ, ebe anyị nwere onye nzọpụta kwado ka ha weta ọchịchị unu anyị ezokwa ọgbakọ gụzighị anyị ka ha si eje gụzie anyị ụdị ife ha na-eme. O nwere onye ga-arapụ ọkụ wee debe n'ọchịchị. Ụmụnne m n'olu oge elugokwa, o nwerekwa ife ọzọ anyị ji, ọ gbasara ikwu, mana Chineke kwudebere anyị enwere onye nọ n'isi ọsọ anyị kwụ. Chukwu maịfọji wee kwụba anyị ka Chukwu si wee nọdebe ndị Izrel, ka Chineke ga-esi wee nọdebe anyị. Ụmụnne m, ya bụ unu jisikwa ike, anyị bụ ndị Abga, ọ bụ anyị ebe ọbụla ọ nọ tata, obi ga-adị ya mma o si n'eluigwe na-eletu anya ife ọ ga-ekwu bụ ụmụ m na-emenụ unu emeka, ana m ekele unu na-emenụ. Nne anya mfu ndị anyị ga-apaso wee bido ije a, Ọhamadike kwuo na ya 11 good years of governance. Ọ bụ Abga, ọ bụ anyị kwubara ife a. Ndị anyị ga-apaso wee jebe ije a, nleeli anya mfu ụmụ nche ebe a, na-ekele unu maka aka ọrụ unu bụ ife a. Unu ma ebe anyị na-eje, unu ma ife pati anụnwa bụ. Anyị abụrụ pati na-arapụ ụmụnne fa. Onye bịa wee sị unu tụnyere ya, unu ajụ anya igwe onye rapụrụ ụmụnne gị. Onye bịa sị unu tụnyere ya, unu ajụ anya sị ụlọ nna gị ranyere gị n'aka wee debe mmụọ si gị medoli anyị anya ga-edi ife imenụ. Ije abịghị ọkwa wee rapụ ụmụnne gị. Onye rapụrụ ụmụnne ọ ga-adịrị ya mma? Onye rapụrụ ụmụnne si gị bịa sọrọ ya n'azụ na-abịasịa. Ụmụnne m, ndị bịasị unu tụnyelụ mma gwagola anyị na o nwere ife ha ji anyị kpọrụ, gwagola anyị na anyị bụ ndị a na-ebi ebi n'obodo a abịa na Anambra steeti ebe ife na-aga nke ọma, ebe anyị kụ n'ọkụ, ebe anyị nwere onye nzọpụta kwado ka ha weta ọchịchị unu anyị ezokwa ọgbakọ gụzighị anyị ka ha si eje gụzie anyị ụdị ife ha na-eme. O nwere onye ga-arapụ ọkụ wee debe n'ọchịchị.